Onye nọ na Labour Party wee na-azọkwa ịnọchite anya Ọgbaru 2 constituency n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra Steeti, Barrister Chukwunonso Nwebili, amalitego ịchụ nta vootu ya na Ọdaekpe na kansụl Ọgbaru. Ya bụ mmemme bụ nke mere na Central Primary School, Ọdaekpe. David Ndeife wetara anyị akụkọ a. N'okwu ya na oge mmemme ahụ, Honorable Victor Afam Ogene, onye bugoro onye nnọchianya na Federal House of Representatives, kwupụtara obi aṅụrị ya dịka ndị mmadụ si pụta n'uju maka mmemme ahụ, ma kwukwa na ọsọ ndọrọndọrọ ọchịchị ahụ bụ nke a chọrọ onye ga na-aba n'ime obodo, ma nyekwa ndị mmadụ ndụmọdụ ị na-enyekwa nnukwu nkwado nyegara Barrister Nwebili ịnọchite anya ha na ụlọ omebe iwu. O kwukwara na nhọpụta arọpụtara onye ga-anọchi anya ha bụ nke ziri ezi, ma kọwaa ya dịka onye nwere ike ime ihe a chọọ ma ọ nọchite anya ndị obodo ya, ma yọkwa ndị mmadụ ha pụta n'igwe ma nyekwa nkwado pụrụ iche nyegara ndị Labour Party niile na-azọ ndọrọndọrọ ọchịchị na Anambra Steeti, bido n'isi luo na njedebe. Ihe m na-agwa unu, nke anyị bịa event Barrister Nwebili, so anyị nwa bụ ndị party anyị na-alụkọ ọnụ, anyị apụtasịa na that ọkụ agbasịa Christmas, gbaa New Year, anyị ebido njem. Na okwu ya, Barrister Nwebili kwupụtara ekele ya nyegere Chukwu, bụ onye mere ya ka ọ pụta ìhè dịka onye na-azọ ndọrọndọrọ ọchịchị na ntorobịa, ma kenekwa ndị Ọgbaru dịka ha si pụta n'igwe inye ya ịfụnanya ya na nkwado maka ọnọdụ ahụ. O kwekwere nkwa na ọ ga-ebunye obodo ahụ elu ma enye ya ọchịchị na ahọ 2023. Prince Emeka Nwosu, onye bụ onye isi oche nke Labour Party na Ọgbaru, mee ka amata na ahụhụ ndị mmadụ na-ata ya na ajọ ụzọ juru obodo ahụ bụ ihe kwesị ịbụ ihe mbụ na ihe gbasara inwe onye ga-azọpụta ha site na ịnọchite anya ha ọfụma na ụlọ omebe iwu. Ọ gwakwara ndị Ọgbaru inwe mmụta site na aka ndị nọchibugoro anya ha na ụlọ omebe iwu. Na oge okwu nke ya, Honorable Biwin Eze nwa mmadụ, onye na-akwado ịnọchite anya Ọgbaru 1 constituency na ụlọ omebe iwu nke Anambra Steeti, gwara ndị mmadụ bịara mmemme ahụ ikwupụta obi aṅụrị ha na nkwado ha n'uju nyegara ebe Barrister Nwebili nọ, yana ndị ụlọ Labour Party na-azọ ndọrọndọrọ ọchịchị dị iche iche, site na inweta permanent voters card ha, ma pụtakwa n'igwe na oge election ịtụnyere Labour Party.